Atulu Anya Odida akwụlụgọnụ. Osisi Atulu Anya Odida akwụlụgọ. Osisi Atulu Anya Odida akwụlụgọtọ. Osisi Atulu Anya Odida akwụlụgọ. Osisi Atulu Anya Odida akwụlụgọ. Osisi Atulu Anya Odida akwụlụgọ. Ọkwụlụgọtọ. Nwanne asị na osisi Atulu Anya Odida akwụlụgọtọ nụ. O wee bụrụ maka Egbo Prince Million Odogwu bụ na Kano Enugu steeti osi eje osisi Atulu Anya Odida akwụlụgọnụ na-eme oke ose bụlụ osisi Atulu Anya Odida akwụlụgọnụ ome mma na mma ya nanụ ome njọ na njọ ya na osisi Atulu Anya Odida akwụlụgọnụ osisi Atulu Anya Odida akwụlụgọnụ osisi Atulu Anya Odida akwụlụgọnụ aye ijenu Prince Ezoemu Egbo Prince Ezoemu akịkọ maka Prince apụtagọnụ anya ọbụla chedo m ntị n'onu akịkọ maka Prince apụtagọnụ Egbo Prince Million Ezoemu numekele akịkọ maka Egbo apụtagọnụ anya ọbụla chedo ntị ka ọ nụlụ ọ na-ata ahụ ụwa onye malụ na ọ ga-eme onye malụ na ọ ga-adị mma Prince Ezoemu unu m ekele gị mgbe ị na-ata ahụ ụwa onye malụ na ọ ga-adị mma ka nna ajụrụ Odogwu gwụrụ akwụkwọ ka esi agụ akwụkwọ Prince nwanne m ezienụ na ọgụlụ akwụkwọ ka esi agụ akwụkwọ n'ụwa ọ gụsịrị akwụkwọ wee chọrọ ebe ọ ga-alụ ezienụ na ọgbalụ bọyị Prince na ọgbalụ bọyị gbasa nwa bụ bọyị ezienụ na o nwere isi Prince na o nwere isi Prince Ezoemu unu m ekele gị ilotokwe mgbe ị na-alụ Messi Prince Ezoemu mgbe ị na-asa abụ Messi onye ma na ọ ga-adị mma Prince ka nna agwa ya osisi Atulu Anya Odida akwụlụgọnụ Osisi Atulu Anya Odida akwụlụgọ. omemma na mma ya nanụ ome njọ na njọ ya na Prince unu m ekele gị Egbo Ezoemu onume apụta ọzọ wee na-ata ahụ ụwa ghe onye malụ na ọ ga-adị mmanụ wee na-akwa baro Prince Ezoemu onye malụ na ọ ga-adị mma wee na-agba abọghị onye malụ na ọ ga-adị mma wee na-alụ Messi Prince Ezoemu onye malụ na ọ ga-adị mma nwata bụ ijenu ọ gwara ife nwoke fụrụ ka eji egwu ya ife mere ka eji egwu ya nwanne onye anyị na-ekele bụ Egbo Prince Million akwụ nwata one of Amiri na Kano Enugu steeti nwanne dị namba nke ndị Anam na India Million osisi Atulu Anya Odida mana ọ bụrụ gọtọn ọkwa ịma na mmadụ abụrụ Chukwu igede osisi Atulu Anya Odida akwụlụgọnụ onye ọma
Prince Onyoma Kamboge Onyoma Prince Onyoma Atuogi Onyoma Prince Onyoma Aye ijenu Princess Wanna when na baboy Onyoma no game when na lo mercy Princess Onyoma Onyoma no God mao which bedroom Odogo na India weje below India ko de patego India ko di patego ko chimeleze onye risunu mekelegi even ine walo go dogu ukwa logi oda Desienu na na-ekwu n'okwu ụgbọala ogi ọda Ebo Prince unu mekere gị Ebo odogwu oliego n'ụka ego ọ ga-ala nwere obi sale sale Prince nwanne m ahụ gị na-achị gị dị nwee mkpa ụwa iwe ekwutere ka ọ ga-eme ife katali ka ọ ga-eme nụ na mgba ya dịrị ahụ Prince Eziohimo Osisi Atulu Anya Odida kwụrụ ọtọ nụ echiche ndị ilonu ezienu n'ọbụ na nkịtị iwe ndị ilolola a ga-azịlewa Prince Eziohimo echiche ndị ilo bụ na nkịtị akụ millions oli ego n'ụka ego mana ezokwu onye anyị na-ekwu okwu ya bụ Ebo Prince akụ million ọkwa ndụwa akụ nwata wa na Amwiri na Nkanu Enugu steeti nwanne dị na mba nke ndị Anam na India akụ millions Osisi Atulu Anya Odida mana mmadụ abụrụ Chukwu Prince odogwu Desienu na mmadụ abụrụ Chukwu Prince nwanne m Chukwu egoziwo gị onye chi mere eze ga-echi eze ka ya bụ Prince onume ekene ego Chukwuma na-aba Enugu steeti ebele anọ na Nkanu dị n'Enugu steeti ya bụ maka onye Prince Eziohimo nwakpara akụ na ikolobia ọkwasị na akụ dị mma na ikolobia ego bụ mma nwoke akụ dị mma na ikolobia Prince Eziohimo ịbụ akụ nwata odogwu nwanne dị na mba ike nwanne dị na mba ndị ọma Onyoma Prince nwanne dị na mba nke ndị Anam gị na ndị Anam na-adị na mma gị na ndị Anam na-emekọ Anam bụ ndị ohi gị nwere mmadụ na Anam Prince omume ekele gị ijo omemma na mma ya nanụ asị na omejọ na njọ ya nanụ onume ekene gị Prince ịsụkwa ka kenele gị Mrs. Ebo Amuche Roselyn eze nwanyị na ime Chineke nne mụrụ Prince millions mekene gị ice aye ezinne onume ekene gị abụ ọmụlụ ọmụmụ mama onume ekene gị ala na-azụ nwa
unu mekene gị Amuche Roselyn eze nwanyị na ime Chineke nne m lodogwu ala na-azụ nwanyị Amuche unu mekene gị ezinne ịbụ abụọ mụrụ Prince Oliego n'ụkọ Prince ebute gị ikike ike na-achụ ụwa bụ ego Prince Oliego n'ụkọ ego Prince ka aka n'ezi nne gị ya bụ Amuche Roselyn eze nwanyị demme eze nwanyị n'ime ju ala na-azụ nwa nne mụrụ Prince ga-agba n'iru ọmụrụ nwa ga-eli aka nwa ya amụrụ nwa zụọ nwa ya ị ga-eli aka nwa ya onye tara ahụ ga-eli afọ ọta ijojo ya unu mekene gị Prince ka nne tiri egwu ezi ọhịa mụ ya bụ akụ millions odogwu bụ na Nkanu Enugu steeti ndị ọma ebe o si eje India ka ọ na-alụ jebile odogwu na India ka ọ dịbute Prince eze ọhịa mụ Ugochi mere eze gaba n'iru onye chi mere eze ochi eze ọra eziokwu Yesu ka nkelelu gị Injinia Sunday Egbo U-Square ezi nna mụrụ Prince Millions ede nwokafọ na ezi okwe anwịrị Isoni Yai mekene gị ezi nna bili unu mekene gị abụọ mụrụ Prince si m kene yi ya bụ Injinia Sunday ya bụ Sunday Egbo unu mekene gị Ugochi mere eze onge Chukwu gozie gị ala na-azụ nwanyị unu megiri gị ọmụrụ nwa ga-eli aka nwa ya ọmụrụ nwa ga-eli aka nwa ya ala na-azụ Prince si m kene yi onye chi mere eze ga-echirila eze unu mekene yi ka nkene your lovely sister Egbo Elizabeth onye na-achị kedu maka Egbo Chidimma ya na Esther Egbo Faith Mmesoma the youngest nurse kedu maka Egbo Favor nne ya mekene ya Osisi Atulu Anya Odida gwụrụgo ọnụ Osisi Atulu Anya Odida Osisi Atulu Anya Odida gwụrụgo Osisi Atulu Anya Odida gwụrụgo ọtọ ome mma na mma ya nanụ ome njọ na njọ ya na ive kachara ka ọ ga-emeluchi Prince unu mekene gị Prince eze ọhịa mụ ya bụ odogwu n'India Ugochi mere eze n'India Oliego n'ụkọ ego Prince nwanne m na onye chi mere eze ochi eze Prince nwanne m Prince ebutewu ikike ike na-achụ ụwa odogwu n'elu ya bụ ego gbade na asịrị ike na-achụ ụwa bụ ego o wee bụrụ maka Prince ka anyị na-egwu okwu ya esikwa ka nkene your lovely brother Egbo Chidera Bernard the Millions the able engineer and the Egbo Wisdom